Wale. Banje. More light. Inu chase kwa nka iya akwukwa m ụgwọ nka ma ụgwọ nke ochie anyị jibu meji o. You go do mobile bread. Okay. Next month. Nke a bụrụkwa nke next month na nke next week. Nwanne m nwoke sikwa na ọchọkọ. Na onye ọbụla ji anyị ụgwọ na ọkọta taa bụ last day onyele onyanwa. Ka ihe alịsịkwa na ma agwọrọ gị ya o. Ifuli kabili. Like nkenu kwa mhuni ya nwoke banke. Amakala onyame. Ngi na tuzi kwanja mi egu. Wala iti go kwa week. Chele ngoni wa okumakawanie. Hapo kule kata. Kana rami. Okay, iji yabona na lona threat numu. It's not the kadon week. Ama ndike ida bomba. Nancy chief gum. Amanga. Nancy like imagine Amanga. Madam, I want to mark your brother threatening. It was up there, it's only Anya. That was the you can't run me. I saw me Nijeba. I'm calling you. Even the meeting. No, Kaplan like all boss on me. Banak me room. Just by here. Always your memo. And will allow me for more than 5 years. I won't go for your bandit. I'm a couple bandit. Now fight against us. Nya ko oja brag. Onya pete ba so mia nji nya eti be meti de. I'm not here no boy here. Kowale. I'm not kowale no udi e ka bi nu. E mo kono opia ru wa ka nza black. Jesus. What called? Jesus. This evening you will die. Jesus! I don't go! On is your law! Biko. Wale. Wale nwanne m. Kana bago de mo na tama. Orumiri nele mmadụ onye ọnwụnwụ anya. Is your brother be? Go for beat. Okay. Akwandi bulo. Okay. Kwa wande mo. Na, imana mamoro no we gana tsara suawo. Keke so ma gbona wa bugi. Bidisu. Anu ya Pablo. No nwai. Ebe ko so ego di nwai. Oh, susu no achana ogene. Ekusko na o. Onwe na makasi de eke. Otu di susu. Susu on help. Ina atu ya maro mbiji we. Eche mo na atu no lo Pablo ni. Otu buru we na obala akwụkwọ. Okay, onye na eme ego expect na enwe plan, enwe plan. Bana obo ma plan, rapolo plan, ejim plan. Iji plan. Settle send ndị ụgwọ. Nwere nke fala afaje nwa nwunye. Onye kiche enu. Why even? Oya duru ka gị kiche enu. Rikisi ado maka. Una mugwe ego isi oke ma. Rikisi abia. Like respect ko mo rikisi ado mo. Una zumo mai ko mi hiji ebi. No. O fe ka ko wa ni. Ke mala ego ni e kwa mo, ije kwa mo ego. Onye na-enye ego ga want. Achọrọ ko ma iko. Achọrọ ko ma nnam dalụ. Non. Onye ala no mo na iwe tususu. Nna biko kedu maka Chinasa? Chinasa nko. Chinasa na tususu. Kina tususu. Ọdịkwa ka o ji egota bread ịma na Na abịala ọfụ. Chinasa adị anọzi ebe. Ya. Telekwa obu Chinasa isusu. Ona abịala ọfụ n'ogbe. Onwele mmeni. Onwele ego na ndebelum. Ọkwa fuga ebe. Ego kwa. Ya. Onye na ego ndebelum. Onwele ego ọnya anyị. Anyị yi bank. Ya. Onye bukwa na gị wayo. Ke
Kedụ onwe mere nsogbu. Kedụ ebe a ga-abịa maka na ụgwọ connect into Chinasa. Kedụ ebe a ga-abịa, kedụ ebe Chinasa na more light. Ọ na-alụ my friend ego susu. Ọ nakwulu na ego. Ọ na-alụ ego. Ọwụwa si unu na-abịa ebe. Ifu ndị Chinasa bụ ego ma agba ọsọ. Unu adagagokwe mmiri. Onye bụ victim. Ọ victim now. Ọ victim. More light ebe ka a ga-abụ Chinasa na esi na ịmadụ dị ụlọ. Ebe a ga-afụ ya ọgwụgwụ ego ka ị na-ekwu. Kedụ ebe ga-afụ Chinasa more light. Ọ bụ ebe na-agwa m ụbọchị kpọtara m ebe a. Si m na nke a bụ onye chọọchị unu. Ị na-ebe osi apụta, kedụ ebe osi apụta more light. Unu amadụrụ Chinasa ụlọ unu na-enye ya ego susu. Ọ ka esi ekwu ya. Mụ na-ebi. More light bakọrọ ebe a. Soro more light ka ọ jee provide Chinasa. Bịa so. Onye na-amadụ n'ụlọ ka ị Ọdịkisi adịghị mma. Ọ bụ Chinasa. Mụ na eketa na-adịkọ Ọ bụ Chinasa. nne na nwa. More light. Ịgwa m ma agwasị m na onye abụ onye nke yi na ọma mgbọ sọ n'onye ukwu kedu ego m gbuo ya ebe onye na-alụsị mgbe nkịta ebula anya nke ịtọ na-egbu sọsọ n'isi ya ije ọgbọ ọkwa ndị Igbo Go for beat.